See, I didn't go cheap. Now I got you. You can get you one pocket down. Where can you do that? EZE-ANA Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị fọnta mbaki. Ndị oche ya anyị fọnta mbaki. Fọdụ asị kala aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka gaba. Mana Ugochi tubelu ekweghị ekwe. EZE-ANA si na ọma mbe. Ọdịnala ama nkwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma nọ. Anyị sọrị na netwọk bụ ebe o si wee nye anyị nsogbu mana anyị echikọtago in full force. Ihe anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe niile kwesịrị ịgba gbasara ndị ichie na etu ya relationship bụ na ndị ichie gị kwesịrị isi wee dị. Maka ndị ama bụrụ onye mbụ ọmụma Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Amụma onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri ebi nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Amụma onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Na ihe isiokwu anyị ji bịa taata ihe gbasara ndị ichie wee na-akọwa. O nwere kaadị anyị nwere anyị ga-eke. Mma agbọ dị nọmba kịta. Mma agbọ dị MTN nọmba. Ebe ụtọkpọ Glo now. Anyị mesiwazie program anyị kpọọ MTN airtime. Biko ọsọ ndị our fans bịa ka kaadị adịrị. Ọ bụrụ na n'ebu na ọ bụrụ na you my fan need to use any of this network, you are free to load. But please don't send the number to another person that is not our fan. Unless if the person is following us. You know, now, before I get you can go to Glo number. I message a program I call MTN. The Glo number I need to share on to about 161812753494. I repeat, 161812753494. My book for the last time. 1614
12753494204. That is for Glow Airtime. Dịka anyị na-ekwubu before netwọk abịa were ya jara agara bụ ndị ichie, mana mma agbapụ ya ọsọ n'iwe ịgọghọta ya ka nke a ga-ezi ito ogologo bụ mma eji ihe ma wee mara gị atụ wee kọwara gị na ndị ụka ọbịa riri anyị eri site n'ịbịa ghọrị ndị be anyị, wee ghara ịkọwara ndị be anyị na ndị nna nna anyị ha our ancestors, ghara ịgwa ndị be anyị na our ancestors can actually intercede in our matter. Wee na-agwa gị nwa onye ọma na-anụ olu m, ọ bụrụ na na-esonyebeghị na-akpọkụ ndị nna nna gị ka ha nyere gị aka, ị marụ na eriri gị eri. Ndị anyarị ya ịfụrụ, they don't joke with their ancestors. Even na Israel today, if you kwuo okwu ọbụla against Abraham, they can stone you to death. I can tell you for fact. Ị ma na gị ụfọdụ ndị ụka ọbịa we say na asị na anyị ewu ụmụ Abraham, to show you the importance and reference ha nwere n'ebe their ancestors, one of their ancestors nọ. Ndị mmadụ na-ekwukwa okwu na-ekpe ekpere na-ayịsị na-agbakwu Chineke nke Shedrak, Mishak and Abednego bụkwa their ancestors. Ugboro one ka ịkpọkụgoro chi nke ala nna gị, ugboro one ka ịkpọgoro chi nke ndị nna nna gị ha fere, chi nke ndị nna nna gị ha kpọkuru, ugboro one ka imegoro ya. Ịma ọ na-eriri gị eri nke na onye kpọrọ ịgbọrọ ọba mkpọkọrọ agbata obi eji gba ahịhịa. Wee kwuo sị na ọ bụrụ na ị gwara ụmụ gị the important of mmadụ irota ndị nna nna ya, ị marụ na oge na-abịa, oge mụnwa gị nwa next 100 years anyị bụrụkwa ancestor, na ụmụ gị generation of born, ụmụ gị ga-echefu afụfụ a na mbọ anyị na-agba maka ọdịmma ha, maka na ịtọrọ ọrụ ha ntọala na-ekwesịrị ka ekele ndị okenye ndị gbara mbọ wee tọọ ntọala ngwu. Ịgbara na ọ bụrụ na ịgwara ụmụazị na awọ na-adị eri ha nwere ike rie ọgụwa bụ okenye kịta ịnọ ka ị ga-ewepụta ede ya family ga-eji na-celebrate ya ancestors. Ndị ọcha ọbịa, ndị ụka ọbịa, ndị Rom, ha wepụta November 1 ụbọchị ha nwa ji celebrate their own ancestors about the sense. Wee werekwa ihe dụrụ akwụkwọ ndị ụka ọbịa wee mara gị atụ. Ihe gụọ akwụkwọ ebe a kọwara gbasalụ transfiguration of Jesus. A gwara anyị na ya bụ akwụkwọ na ya bụ story si anyị na ọ gbọrọ Peter, James and John wee jebe na n'elu ugwu for ịchịgharị uche na meditation. Mgbe e rụziere n'elu ugwu ọnwa, wee sị na ihe o wee gbanwee. Mmadụ ịtọ ọgbọ wee jee Peter, James and John wee na-afụzi na ọ bụrụ ọzụzụ ya ka ha na-afụta, na ha na-afụtakwụzi Moses, na-afụta Elisha na Elijah. Ha wee na-asị ndị nna nna ha bịakwuru ha na Jizọs na-aba nkata. So to show you na our ancestors a na-anwụpị anya, mana mmadụ ga-agwa gị agwa na nna gị nwụrụ anwụ, mana ọ ga-agwa gị kpọọ onye ndị ha bụ ndị anyarị canonized recent. Ịma ọ na-eriri gị eri, ịmara na o nwere ebe a ga-aghọruo aghụghọ, onye a na-aghọrọ aghụghọ anwụ anyị dị ya. Ịmara ihe nna achọ ịkọwara gị bụ na ị kwesịrị ịghọta nọọ aghụghọ ka ndị a ji wee bịa, maka na ọ bụrụ na mgbe ha bịara n'ala Igbo na ha akọwarụ ndị Igbo si ha na nke bụ eziokwu bụ na you can actually call upon your ancestors to intercede for you, that their ancestors can actually intercede in your matter and favor will follow you. But they denied that opportunity. Ha denied ịgwa ndị mmadụ na your ancestors can actually intercede in your matter. They lied. Maka na ọ bụ na agwara our ancestors
There is no way they will abandon our ancestors. But they did that in order to ịnapụ anyị ndụ nke mmụọ anyị, ịnapụ anyị ịma na ihe dị na be anyị, ịnapụ anyị ịma na anyị ga-akpọkụ àwọn ndị nna nna anyị ha ka ha nyere anyị aka. They demonize everything about us, including our names. Ndị be anyị ịbata n'ụka ọbịa gwa gị na ị ga-adụ ọpụ afa native language gị, native name gị, na ị ga-aza afa nna nna ha, promoting theirs. Ịma ọnụ ori ka eriri anyị. Admachi ịkọwala gị na one of the problem you are facing is that they didn't carry your ancestors along. Because your ancestors, you need to carry them along. Mgbe ị na-achọ ije obodo oyibo, mgbe ị na-achọ ibido business, did you invite your ancestors? Did you tell them, here we are dream? Ị gwara ha ebe ị na-eje? Let me tell you what you don't know. Ancestors, every city you are seeing, well, ancestors, mmụọ ndị na-echekwa ya bụ obodo. Every community you are living, even in obodo oyibo ahụ ị nọ, ma ọ n'obodo ugwu awụsa ahụ ị nọ, ma ọ na Lagos ahụ ị nọ, o nwere ancestors ndị nwe ya bụ community. E nwere mmụọ na-echekwa obodo a. Elotara m when I was in India, when I visited India, northern India, ebe a na-akpọ Kulu Manali. Kulu Manali is a town dị na northern India, ebe snow na-ada. Isi side ya wee gawa ebe a na-akpọ Nepal. Now, ejuru m ebe ahụ efu monkey that is efu animal, even when elephant chachara n'ụzọ, monkey do everywhere. Na-adịzi asị na is the symbol of their gods. Is symbol of their gods. Etu anyị bụ ndị Anambra si wee nwee eke, ndị ọka nwee ime ọka wee nwee enwe. Ọ bụrụ na ị chọrọ ka ị dị blessed na ọ bụrụ na ibi n'obodo anwa, you must respect that their rule. You must respect the laws of their ancestors given to them for blessing. Because the mmụọ nọ n'obodo anwa ị bless gị. Onye akpatara na ị na-eje obodo oyibo ma ọ na ị na-eje mba ọbụla, ọ bụrụ sọ obodo oyibo ebe ọ bụrụ isi na be nna gị wee pụọ ije chụnta ego asị ebe ị pụrụ ọrụ oyibo, ị kwesịrị ka ị nọrọ in good time, in harmony with mmụọ ndị obodo anwa, ka ala obodo awa wee gọzie gị. Ị ya agwa ndị ichie n'ihi na-eje obodo dị etu a ka ije weta ịgba mbọ ebe ị na-apụ ọrụ oyibo, ka ị weta ihe ọma dị n'obodo a werata n'ụlọ. Ọha ka ọ dịrị iji aka ha wee sị gị wee gọzie gị, wee link ya up na spiritually to mmụọ n'obodo anwa. Ịgwa mmụọ n'obodo anwa na my daughter or my son is coming, please nyere ya aka, gọzie nye, mee ka o weta ihe ọma dị n'obodo unu werata n'ụlọ. Ka mmadụ ga-atụ ọ bụrụ na ị na-achọ ije mba US, o wee bụrụ na o nwere ya fada nwere nwanne ya nwoke bụ US, o wee kpọọ nwanne ya nwoke na phone wee sị ya, my brother, my son Ikechukwu is coming to live in US. Please kindly give him any help you can think of. O wee ụbọchị ị na-eje Ikechukwu na-eje US, uncle ya abịakwa na airport bịa buru gị bata n'ụlọ, nye gị mmiri, refresh ya up, nye gị nri, nyere gị aka, chọwa ọrụ. Gị na onye jebelu US, ikwuye ibie, o nwere onye o nwere dị a, gịnị ọ bụ ofu, gịnị ama abụnata ofu. So ọ bụrụ na ị na-eje US ma ọ bụ obodo ọbụla ị chọrọ ije, ọ bụgoro Ọnịcha ka ị na-eje, ị na-apụ ọrụ oyibo nke gị, gwa mmụọ dị be nna gị niile na-eje Ọnịcha ka ije chụọ ego nọ na Ọnịcha wee werata n'ụlọ, ka ha wee link ya up spiritually to mmụọ dị na Ọnịcha, wee gwa ha, my son Ikechukwu is coming to live in your community, kindly help him spiritually. Ihe a bụ ihe a na-eme ebe ife mmụọ. Ịbata obodo anwa ebe ndị ọzọ jere ụtọ, ije na mmụọ na-agọzi gị. Ihe a na-eme mmụọ eme anya, ha na-eme ebe ihe mmụọ, iji si n'aka ga-eme onwe anọfa. O nwere ndị ji aka ha mee onwe anọfa,
mana n'ụwa ha nwere nne na nna mana na mmụọ ha bụ our orphan because ụgwọrọ mmụọ na-aba ha ka nkọwalụ ndị bụ ndị ichie abụrụ adọ fecha ndị ichie bụ the highest point every human spirit can mature and become ịbụ onye ichie because onye ichie bụ a matured soul that once lived here on earth and mature and go back to the spiritual realm where sonye na where bụrụ the ancestor so na what the ancestorhood now ọ ga na ebe a na contribute to his quota or her own quota towards furthering creation. That is the highest point every human spirit can achieve. Every human spirit can never be divine because it's only God that is divine. The human spirit is spirit, and the highest point you can reach is the spiritual realm. Onye batara ndị ụka ọbịa highest point onye ọbụla biri ndụ n'ụwa ga-abụ bụ sent ya bụ onye ichie onye ọ the highest point maka na ọ bụrụ na ndị ọdịnala kpọrọ ya na ana mmụọ ndị bụ ndị ichie na ana mmụọ onye batara na iri mgbe Jizọs a na-ekwu asị na Jizọs died and descended into hell mgbe na first Samuel mgbe Sọl aghọtara ihe na-eme ọ nupụrụ Chineke isi ndị ichie na mmụọ suyere wee gbakọdo ya azụ ndị Palestia wee na-apịa ụmụ Izrel arụ apịawa ha azụ o wee je ka ọzọ ọtụ nwaanyị na-agba afa na first Samuel wee jụọ ya kere ihe a ga-eme ya kpọlitere Samuel ya ka ọzọ ọtụọrịa Samuel ka ọ mara ihe ọ ga-eme mgbe a kpọlitere Samuel wee na-asị ya Sọl kere ihe ị na-enyere m nsogbu n'ebe ezumike na ana mmụọ ịghọtara ya so ọ bụrụ ihe dị na ya so nna gị ihe na-agwa gị na nna gị anwụpịara anya mana ọgụ nwa na onwe atọpụ ya ọ dị ignorant. I keep saying it that what you don't know is only a mystery to you and not to all. What you don't know. Nna agwa gị na ya ancestors, what the ancestors are very active. If you do the needful, recognize them. It's important for you to set a date for your family to be celebrating their ancestors. Very important. Ọ bụrụ na esi n'ime celebrate ha ijiri aka gị na-eme onwe gị olu na-ejiri aka gị na-eme onwe gị nwe nne enwe nna na mmụọ biko na ụmụ Igbo ka anyị chighata nọ November 1 is fast approaching. Ndị ụka Rome ga-celebrate nwanne nsọ ha ndị nna ha gị nwa na onwe gị ịkpọ ọba gị mkpọkọrọ ime celebrate your ancestors. When was the last time ị kpọrọ Chika ala nna gị? When was the last time ị kpọrọ your ancestors? Mana ị nọ na-acha ụtọ na-amanye na-asị Chineke nke Shedrak, Mishak na Abednego na-akpọchi nke ndị nna ndị ọzọ. Ana m achọ ịgwa gị ihe na-echi na nke onye akarịa na mgbe ị na-akpọchi nna nke ndị ọzọ ị na-edina ya onwe gị ihe. Come back to your root. Recognize your ancestors. Isokwara ndị na-etinye aka n'ime ọtọ megide ndị ichie. Ngwurube nna gị ebe e nwere obi ndị ichie ịsọpọtụkwa na ịkwatu obi ndị ichie maka na ịkwatuo anụ obi ha akwatuo nke gị. Ihe na-enye gị nsogbu is not far-fetched. Ịkwatuo obi ha akwatuo nke gị. Iso na ndị na-etinye aka n'imebi ọfọ ndị ichie dị na ngwurube nna gị itikwa n'aka maka na ọfọ ndị ichie a bụ ọfọ jikọtalụ ngozi niile ndị nna gị ha ji wee kwubie okwu wee gọọ ọfọ maka ọdịmma ngwurube nna gị. Ịtụfu ha n'ọfọ a ma ọ na ọfọ a n'iyi ntụfugokwa and na ngozi niile ndị ichie na-ebute na ngwurube nna gị. Receive sense. Itikwala aka n'ihe ọbụla isi ka imebie ihe ndị ichie ọkpụtọrọ ọkpụ. Onwe ọgwụ onye ọbụla mụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu adị m eje na be mmadụ eje alụ ọrụ ezinụlọ. Ịghọtago? O nwere ka ihe dibịa ọbụla ma ọ bụ onye ọrụ na-abịa na be nna gị sị ka ọ bịa lụọ ọrụ ọbụla. Nobody will solve your family problem except you. Ọ bụrụ na e nwere appeasement edeghị anya na ngwurube nna gị bụ ngwuru ebe e mere ọtọ nọ wee megide ihe eji chekwa ngwuru ma ọmụmụ eji chekwa ngwuru. Ana m achọ ịgwa gị ọmụnwa ya agwa gị ihe ị ga-eme igwe ebe ahụ iruo appease with ya ancestors ọnwa ha ka ị bụ ihe niile n'ebe nọ nwa obi tiwala etiwa na obi gwepịara egwepịa. Ha adịghị enede ya anya. Ọ bụrụ na ha fụ isiokwu dị ichegharịgo na owutego gị na ọtọ nọ emelọ knowingly and unknowingly
They be so sorry. Believe in me, they will listen to you and they grant your wish. So you go and do it yourself. No son of the soil. It what as you know, the mother cabin and Guruben Dagine, one or two. Do it yourself. As long as no biggie, a chigadigo, the hair was done in error. They be so sorry. That is very important. You must be convinced no beginning him the sorry. Then I wasn't he gave me no one or two. Do it. Believe in me, and I we have more. But as none them but I will be more than making the more than make a name and color. Or for the Bakuzi about Hakot or did not night. And the moment Hakot or did not the Dimo Goba. Yagazian, my body, the MTN airtime. That we could also our fans about this card. I'm any of our fans, they don't get now. How they use the network, allow it because this video will still go to YouTube. One they're not gonna Nigeria they use YouTube that can actually load it, but won't load it. And don't send the card to any other person unless you are my fan. You have MTN card or 500 MTN card. The number go 5382 46 7411. I repeat 5382 46 7411. Let me call it for the last time. 5382 46 7411. Yeah, guys, you now have to work me here in only kind of scenario. Everyone more composite work at this way. This way, I as in my distance, I'm aware barrier. Everyone under the influence of our voice. Now have to work again, bring me here in a lesson blessing. Yeah, guys, yeah. I don't believe it. Yeah, guys, you know. I got this HD. I got HD. Bo Monday. I don't know.